I'm going to get what I need. You know, hey, and when I'm on you ever. Bless, come on. Bless now. Boo. Oh, bless. Bullet, Kid Naka, bread. I would do bullet. Walk a bullet. Get what them walking. Get what them walk breast. Hey, yeah, who bready, oh yeah. Bless. Chukukrego kejis ragoi. Hey, Bread in lebro, I joke on titi. Bread and Katakoki be wine Hakanaga, what I live where bullet, young web. Mbana, you got a cotton. hey, and I watch you. Him now plays the water. Good to me, you put on a man. You see, I go to the boat. Hey, Joe Mpama, Joe Mpaka, Joe Mpama. Help to let him on. Him, Chineke, you put the on. Yala, yeah, also. Hey, Tredala. In a cheap one now. In the Nepra, the bully have gone. Hey, then a bomb in and that but of him in a neighbor. Honey, no pull him on. And he came to him, Manotot, Manahin, Mananas. You put honey on awful. Kayo, yeah. Osmos, you live in Abatan. A bully have gone. Whenever I joy. Ne? Oh, come on, Evan. Who are going to put him on? Joy, or daughter. I won't be letting them care one. I won't be letting them care one more. Bambo, oh, I want them. Kuba, I won't be letting them care one. What up, I'm going? What when you went there? And I think I'm now. Oh, suppose now, he had to wear as an is, even the man now. And onye guru ya ko onye guru ngutu egutu ala ogimu nna gwa gesi gi onye niile no na eguda ebe ka na bia egwu ihe igwo ihe m ọnụ hey iya bia ọzọ maka ihe m na adị fresh mo ọbụla ihe mere no wo e ma na wo be mo maazi Chineke ji ma ọrụ nye m obere nwa amadu m oke ekwu dịkwa na-egwu ihe ndị mma n'ọnụ ebe ọ na ihe go ọha na eze egwu olu enu gwuo mgbe ụwa niile gbakọrọ gwuo ya n'ihe fa ha na-egwu jisila ha oyi ihe mere na ụwa ha gwuru we nnọọ ma aga ebe ọdọtụ ihe nụkwa adị m eri ndị egwuru ihe ha ọnụ m na-achọgbu ndị na-egwubere ihe ha ọnụ chere m akwụkwọ gị enwere emume ma nke overnight ikwu nke overnight Chineke nwere ha ọjọọ ya iya achọ ka igwuo kwa ọzọ ọ pụta nke overnight ha bụrụ ndị na-egwu ala ili ha gwue ma aga gwuola onye nwe anyị ụlọ eche mmesi ị chọrọ agụrụ nọ na agụgụ ọgụwọ m ọgụrụ ya gwule m ụtanki onye nwe anyị nọ nyere ego daalụ n'ụkwụ na echichi ihe afọkwugbukwe gị na ihe abịa n'ụtụtụ a na ọ bụrụ ihe ọjọọ ka ebe ịkpọ m ibe isi m blet ya wụ blet anụ ọhịa